Biko, achọrọ the crime of Fada Baka. Oge Ebuka Obi was claiming that Anna fight ya or on to Fada Baka, which he confessed with his mouth. What is the crime of Fada Baka over Ebuka Obi? Kedu ihe Fada Baka mere Ebuka Obi? Who was Ebuka Obi? Where was Ebuka Obi? Who was he when he came to Fada Baka and after his visit to Fada Baka? Kedu ebe Ebuka Obi nobu? Who was Ebuka Obi before ojiri picture Fada Baka tinye na Facebook page ya, tinye na YouTube channel ya, tinye na other social media handles ya? Biko muna gina mboma today na Ebuka Obi ji Fada Baka gbaro traffic we stand ya. Ebuka Obi diverted a lot of things when Fada Baka was ignorant of social media. Fada Baka abure social media type. Fada Baka has been Fada Baka whether social media or not. Fada Baka na-ere. Egu Fada Baka wuwere obo social media mere egu Fada Baka anointing mere egu Fada Baka na-ewu. Fada Baka the popular anointing or grace or favor mere Fada Baka na-ewu. Na ana anu Fada Baka ụwa niile oboro social media mere ana anu Fada Baka ụwa niile. Now I want to understand ihe ezugo global na analyze but I say that na ndo to Fada Baka bia screenshot or ekpere ano na Friday bia na egosi ya amami ihe ose because I'll still play the voice note amami ihe ose na the guy gwara ya. So he's now retaliating. Use that word no na agba vundibe Fada Baka ose no na agba Fada Baka na ndibe ya ose na anya before no decide ya ka okwusi ezugo asibu ngi na mbo na gi lie nse mana keta asinge tansh ewedi ihe na-eme gị ịmara dị ihe echem na by now you people should be sorry. One tonto shop wine ebe a na-ere wine enye gị ego imepe ịchọrọ ka ihe dị egwu si n'eluigwe mee gị before ịkwanyere onwe gị ugwu. Kedu ihe na compare Ebuka Obi na Fada Baka? We all know today na obu na Fada Baka be social media type. And that no bido social media oge o kwesịrị ibido social media. By now Fada Baka na-ekwu okwu 15 million followers. Ema no obere ihe. Because he has all it takes to make up to 100 million followers. Oh no, the ignorant of social media. Obokwa no social media handle so. Despite ye niile eji afọ Fada Baka na-eme na social media, despite wayo niile eji afọ Fada Baka na-egwu, despite fake page niile eji picture Fada Baka afọ Fada Baka, which you people are involved, fully involved in that thing. Which na ndị Zion Ebuka Obi, when Fada Baka was busy making things to be right, tackling the issues on floor in Nigeria about the bad governance and what people are passing through and helping the poor ones and the needy, orphanage and the widows, the less privileged ones. Unu dey busy G Fada na agbaro traffic. G Fada Baka na agbaro traffic. During the ministry era, oge Ebuka Obi na abia, what he was so much inquisitive against the Fada Baka na photo, because he knows the grace the man na carry. Oh, because of Fada Baka, picture Fada Baka Ebuka Obi kwuna na Fada Baka say picture. Ebuka Obi kwuna anemia. BMA people jiwe identify what themselves as followers na page in the Zion. Because they want to know and they want to see onya ona si na Fada Baka anointing ya odenye ya si ajezi mewe ministry nke. They want to see that person bo son of Fada Baka aka na ekwu ndị Zion unu mewe billboard ebe niile na Lagos. If Fada Baka was not something, can you jiwe ji na eme billboard? Why using him to gain traffic? Why using him to chase cloud? Today na compare Ebuka Obi na Fada Baka na crowd. Oh, monkey kedi go punish. Monkey kedi go punish. Adaka to the remain negi. Look at that now, Jukwa. It's normal. Are you normal? Are you insane?
How dare you use such word? How dare you use such carnivorous word? By comparing Ago on Kemamaro, Zion ministry is in an overflow. So crowd on overflow. Go in Kagini na Maka crowd. Onye Kagini, wait for them back out. I told you, how many years for them back as no story put on social media? How many years for them back made avoid social media or make videos in or choro? He doesn't want to be going live. He doesn't want his videos to be flying on air. In my documents on Father Baka refused that media teams here will not release on social media handle. In my documents on whatever Ebuka Obi made that time, picture Father Baka Koja traffic. It was a tax that must be done that Ebuka Obi must remove picture Father Baka now all the social media handles here. He refused. If an office Ebuka Obi or mecha enlargement, enlargement for them back, maybe for them back picture, maybe for them back so. A lot of things happened though. For them back, lately, the mother doesn't know what you could now get the importance. Nande jia fiena waguru na social media kanko. For them back be yoga be fiaketa na social media. People will like to know what you say. They will start rushing. Kamani in a for picture. Bible said that when we was asleep, the enemy came. Father Baka was not asleep, but Father Baka was avoiding one or two negative things. Father Baka was somebody named Yoda like a corner put on social media. Or but somebody no weird. Or but somebody weird giraffe. In my charity, only Father Baka may go up to in Mamma don't be a motor for na put on social media. In Mamma don't know Kuroguna, man, you know Guaroria. They were for testimony. Kwa social media ga gbari mande wura mande police mande darobi mande we cancer case mande kwesiri India mande we lot of cases nye goru no he sigo Germany nota ase ha jesi nwono ha be adoration. Governor of Ebonyi State is an example to that. The testimony, the life online, he was one of the biggest example. He was one of the biggest miracle. Was is an example. Somebody will run how many tests? More than 200 something tests na India. There was no hope. E where ya fu na emi amana ho ade here. Mana adoration ministry ka no go yora. Ke na compare crowd e be no go kwa adoration. E be no go kwa adoration. In an ekwo overflow na adoration. More than how many hectares of land? Kedu gini na azo crowd? Kedu gini na ekwu okwu? Ị na-ekwu okwu about views, shares. Yes, ị ga-ekwu ya because nunu si n'aka Fada Mbaka zuru ihe Fada Mbaka. Unu zuru ya ezu. Ọ bụrụ na ayere unu ya willingly. Foto Fada Mbaka, voice Fada Mbaka, image Fada Mbaka ka unu ju grow yourselves. So some people no go na Zion to na Zion because of no Fada Mbaka. Some people get confused. Some people go na off camera agwa ha n'udo de. Say that piano me no ndem mmadụ na araka Ebuka Obi na Fada Mbaka na Ebuka Obi ka dị na mma. Like last year, and a breeze generation na Fada Mbaka na abịa ngwa ọkpaala. The same Fada Mbaka unsi na ọkpọ ndị dibịa ka abịa na ngwa ọkpaala. Who is fooling who here? We know what is going on now. Ona de ebe niile na Fada Mbaka na agwa ngwa ọkpaala. Fada ọkụ na-ere agakwa ebe a, mami yo jeme owi ebe a, mecha owi a, sị na ọkwa si na Fada Mbaka na abịa. Nun ga ha Fada Mbaka na ọ ga-abịa. Let's not kai hapo kwani kai vopri ai hapo kana ibopta ihe zoro ezo ndo ne ke na agba ose ndo shiri ka unuwa ndo shi na nda ama zuri ihe nwoke mmadụ je na-eme ndo shi o gini na-ese di okwu ihe na-ese okwu bụ na the man joro na unu ama njizi afia chetie cloud unu ama njizi afia me arrange unu ama njizi afia me curtains o juru ajụ. So you people should get this into your score. Just name you move on akeri. And the agree my attention to that program 1 hour later. That program 1 hour plus on goal. More than 1,500 now watch here as of that time last night. Yeah. We tag yam where the Global TV. Your type 100. Your type 1 million can't stop Adoration Ministries
Enugu, Nigeria. Amen. Within the mother no na that place. Okay, from the neighbor. Okay, from the neighbor. Other go. Okay. Now, you see, if this guy, you will attack him na this thing. Or come from Mado. Mafubu, Mado carry mother somewhere. Or come from Mbana wash if no then Onya Kado lost in reality. Kedu ihe bụ reality? Reality bụ unu zuru ihe anyị je na-make use of it. Ọ bụrụkwa na eyere unu officially o. Ọ bụrụkwa na asị unu were ya o. N'ọkwa ego eji chọpụta o. Billboard ni unu mekwe o. Enlargement ni unu mekwe o. Pictures this man niile dịkwa na social media handle unu for how many years o? Ndoshi. Open heaven na ebido. Even Evangelist Ebuka Obi apụtabodo na screen. Ọ ka wo open heaven and up we will na at 13 minutes. Now more than 13,000, 12,400. And Ruguduna. Nkunu zuru ezuru. Nkunu ji picture, nkunu ji image, nkunu ji afia. No spiritual fadu, no ya gozi Zion ministry. We zuru we make use of. 28 minutes into that program. Or one amount of 17,200. And Orugo now wash 28 minutes, 1 hour. I'm not gonna attack him by you. One losing 47 minutes. Or one amount of 28,800. Almost 29,000. And Orugo now wash open heaven. Yet, Evangelist Ebuka Obi apotable on a screen. Now, Evangelist Ebuka Obi is put on a screen. As chukunun. Only shoot to 40-something thousand to 50,000. Mmadụ one receive Helen. Ihe nchọrọ ejobo. Kedu mmadụ one receive Helen n'ihe a niile? Mmadụ one receive go. Kedu testimony wegoro ishi inu go enye na Zion? N'ihe a niile unu konuko. Ihe a chọziri ịma bụ ihe ndị mmadụ chọrọ ị na-afụ bụ afa aha na-akpọ akpọrọ afa m akpọkwa agwọ chinyere ramamamamama chinyere ụzọ nkwa chinyere Uchenna ji somewhere in Enugu state, somewhere in Lagos state, somewhere in Abuja. Somebody wants to kill you. That is why people gather there. Ihe ka people chee efo ihe aba na arrange work anyị ma ka ese emi ya before mmadụ ebuko mmadụ na appointment achụchacha ya ajụjụ document ya all these things niile amaka unu sa arụ the thing. So unu aka deceive no unu. What has overtaken is allowed. At 47 minutes into a program. If statement or use no onye akpara onye efe. So na ndoshi ya na akpọ ha na adam correct. Very very correct. Na akpọ m nda ndoshi no eziokwu na bụ ndoshi. Ịmakwa ihe iji image mmadụ wee je na-eme ịnọkata ịpụta esi na somebody onye bi ota bụ a grand ambassador of company di ota why na ewe odelu gị na ya kpa na somebody ota bụ your spiritual father mana gị na ya kpara anything ewere ntị spirituality jikọrọ gị na ya just na ọ bịa kọrọ gị mkpa bịa so onye welu nsogbu bịa si otu ndị ọzọ si wee bịa agọzie ya ọ nazie nke ya pụ iche ma mmadụ onye ha na Fada Mbaka sego foto ịma mmadụ onye fa na Fada Mbaka wego interaction ịma mmadụ onye ha na Fada Mbaka wego communication. They can have made enlargement ko che mana be ha abroad Nigeria ke boy ma governmental personnel nkunu fu iche unu ji nkunu chase we cloud jize nkunu bu amuma jize nkunu si na akporo unu na no unu bo spiritual son. Mr. himself has not shown his face. Close to Mado 30,000 and go stand by now wash. Fada Mbaka ada akpọ na afa mana okwu juru ọgbara nkịta okwu juru ọnụ ka Chineke mee Fada Mbaka kpọwa afa your brother fake brother ama mfụta dịkwu okpeke m again ọkụ ịghọtago. So okwu a bụ okwu na-ekwuru owu unu anyị ma nke bụ eziokwu anyị ma nọ ihe unu si n'aka anyị zuru ka unu na-eme ka use of ka anyị rapụgodo okwu a ka ọ dịgo